Ndị be anyị ekenekwa m unu. Ihe m ga-akọwa taa bụ maka osisi a m gosiri unu a na-eji ahịhịa ya na-agbari mkpụrụ ọbụla dị nwaanyị ọbụla n'ara, mkpụrụ ọbụla afọ mụrụ nwaanyị ọbụla n'ara, topụtara nwaanyị n'ara maọbụ na-arụ ebe ndị ọzọ nke ndị bekee na-akpọ lump. Ya ka m chọrọ ka m kọwara unu ihe gbasara anya bụ ahịhịa. Ma ihe mekwe m ji sị ka m mee ihe onyonyo anụnwa ọzọ bụ ka m nwee ike wepụta ya ebe ya bụ ahịhịa nọ na ukwu ya ka unu hụ ya ọfụma. Maka na ọtụtụ mmadụ si na ihe onyonyo nke gara aga m mere na ha ghọtachara ahịhịa ahụ. Ọtụtụ jere na-esetekwa ahịhịa ọzọ dịgasị iche iche na-ese ndịrị m na WhatsApp ka m lee ma ọ bụ ya, mana ọ bụghị ya. Ya ka m ji sị ka m wepụta ya ọfụma ebe ọ dị na ukwu ya, na ọbụgodị ma ịmaghị ya mgbe ahụ m ji ya n'aka ihe ukwu ya otu a, ọ ga-enyere gị aka ịmata ihe ọ bụ. Ihe a na-akpọ ya bụ sodom apple. Ihe a na-akpọ ya bụ sodom apple plant. Unu echefuna na m kọwara unu ihe gbasara ya, na a na-eji nya bụ ahịhịa sodom apple plant ya na-agbari ihe ọbụla bụ mkpụrụ topụtere mmadụ na-arụ, ọbụgodu nọọ mkpụrụ ma ọ nọọ ihe a na-akpọ akpụ topụtere mmadụ na-arụ, a na-eji ya na-agbari ya. Nya bụ ahịhịa na-adị ezigbo ire. Mana aga m akọwagharị ya ọzọ maka na o nwere ndị nke hụrụ ihe onyonyo nke gara aga, ma ndị na-ahụghị ya ka mmegharị ya ka ha nwee ike sonyekwa wee were ya bara onwe ha uru. Na otu esi eme ya bụ ihe bụ na ọ bụ na o nwere mkpụrụ dị gị n'ara, na ihe ị ga-emere m bụ ị ga wetara m ya bụ ahịhịa sodom apple leaf a. Ọ bụ na ị kpapụtara m ya ole ị nwere ike ịkpapụtanwu, ihe ọzọ ị ga-eme bụ na ị ga-aṅa ya n'ọkụ. Ị ga-aṅatụ ya ṅatụ n'ọkụ. Ọ bụ na ị ṅagide ya n'ọkụ a, ṅaa ya, aṅakwana ya ka ọ bịa kpọ akpọ ma ọ ka o ruo ọkụ. Ị ga-aṅa ya nnọọ n'ọkụ dị ṅarị ṅarị. Ihe ọkụ bụ ihe ọ ga-eji wee chekpọtụ. Ọ bụ na ichekpọtụ ya otu ahụ, ịpịa ya aka, ị ga na-ahụ na ọ na-apụta mmiri. Ihe ọzọ ị ga-eme bụ ịkwọrọ m ya akwọ. Ọ bụ na ị ga-eji odo kwọọ ya, ịkwọọ ya, kwọdee ya kwọdee. Ọ bụkwanụ na ị ga-eji blender gị blend ya ọfụma. Mana ọ bụ na ị blend wụ ya ma ọ na ị na-akwọ ya, ihe ị ga-etinyere m ya bụ mmiri oroma nkịrịsị. I weta mmiri oroma nkịrịsị wee gbanye ya bụ mmiri ga-aba ya. Etinyekwana ya mmiri nkịtị. Ọ bụ na itinyecha ya ịkọnye ya n'ihe dịka iko. Nke a dị ebe a kịta bụ nke m megoro eme. Otu a ka m na-eme ya, m na-enyekwa ndị mmadụ. Ịkọnye ya n'ihe dịka iko. Ihe nji na-asị ka m zipụtakwa ihe ọfụma bụ na ọtụtụ ndị mmadụ nwere nsogbu mkpụrụ anụnwa. Ihe a na-afụ mmadụ afụ na-arụ, ọtụtụ ndị mmadụ nwere nsogbu ya. Mana ihe ọzọ unu ga-emekwara m bụ biko ka unu nye aka ma tụsara m ya bụ nkụzi anya nke ọma, n'ọkwanụ ndụ ka anyị na-azọ ụmụnne anyị. Ị na-anya wee hụ ihe nya bụ lump na ọrịa ọ na-ebute na-arụ na-emezi ndị mmadụ kịta, ebere ụmụ mmadụ na-eme m, ọ na-egbu m anya mmiri n'eziokwu. Ọkwa n'ihe mere m ji sị na m ga na-agba mbọ na-achọpụta ihe anyị ga-eji wee zọọ ụmụnne anyị ndụ. Biko nwanne m, kesara m ya. Ọ bụkwa na ike tinyebe aka na akara nsonye, tinyere anyị aka na akara nsonye na akara ịhụnanya. Na ọ bụrụkwa mgbe ọbụla anyị tinyekwara ihe onyonyo ka ị nwetakwu ya. Ọzọkwa dịka ibi ya na tutu ma gaa n'iru, ọ bụkwa na o nwere ọrịa nke na-enye gị nsogbu nke ị chọrọ ka anyị nyere gị aka n'ime ya, anyị na-eme ọtụtụ ọgwụ dịgasị iche iche nke anyị ji agwọ ọrịa dịkwa iche iche. Ọ bụ na ị na-enwe hepatitis B ma ọ bụ C, n'ụdị ọbụla anyị ga-enye gị ọgwụ ga-eme ka ọ dị gị mma. Ọ bụ na ị na-enwe arthritis ma ọ na ị na-enwe rheumatism, ma ọ bụkwanụ na nsogbu gị bụ ulcer, H. pylori, anyị ga-enye gị ọgwụ ga-eme ka ọ dị gị mma. Ka anyị gazie n'iru. Dịka m sigoro wee gosi unu ya bụ sodom apple nke m kwọrọ akwọ, ma nke unu na-ahụ ebe a kịta bụ ya bụ osisi ya. Ihe m ji wepụta osisi ya bụ na ọ bụ ma ịmata nwuri ya mgbe ahụ m ziri ya na ahịhịa ya, ị ga-amata nwu ya na osisi ya. Ọ bụ na imekwara m ya ụta, itinye ya na komkom dị ụta, ma ọ bụ ebe ọbụla ị ga-etinye, ị ga-ama na ị ga-akwụchi ya ọfụma. Otu unu ga-esi wee mee ya bụ, ọ bụ n'oge abalị, i weta ya bụ sodom apple a nke ị kwọrọ akwọ, i were ya tewe na arụ gị. Mgbe ị sachara ahụ abalị, i were ya tee n'ebe ahụ ịma ya bụ mkpụrụ dị gị na-arụ. I were ya tee na ya, tee ya nnọọ ọfụma ọfụma, nyaa ya ọfụma, ị hapụ ya, ehichafụna ya. Ị ga-ahapụ ya ka ọ kpọnata nkụ tutu i were akwa mechie ka ọ hafụ ịpụ. Ọ bụ na itecha ya ụtọ ahụ, o kwe gị ime, hapụ ya gaa ruo ụtụtụ. Asachapụna ya gaa ruo ụtụtụ. Ọ bụzikwa na oru ụtụtụ ahụ ịsachapụ. Na ihe ọzọ ị ga-etekwara m bụ nke a. Ndị nke anụnwa nje ebe a kịta bụ castor oil. Ma nke a bụ castor oil. Ha niile bụ castor oil, original castor oil. Maka amamihe nji na-ekwuru original maka na o nwere nke ọ ga-abịa igota ọ ma arụghị ọrụ ọfụma na-arụ, n'ihi na ọ bụghị ọ awarawa ya ka ọ bụ. Mana ọ bụ na ị nweta nwuo original castor oil, i were original castor oil wee na-ete ya.
ọ bụ na ite ya mgbe ọbụla ị na-apụ apụ tee ya, itecha ya n'ahụ yiri efe gị gawa, o nwere ebe ihe ọ naghị emechu efe gị. Ịbatakwa n'oge abalị kwa itezie ya nke a ya bụ sodom apple liver nke ahụ ị kwọrọ akwọ wee gwakọdo ya na oroma nkịrịsị. Ma ihe ọzọ nchọkwa ka m kọwakwara unu gbasara ya bụ ọgwụ na-abụ abụ, ọ bụrụ ọsọ maọbụ lọmpụ dị nwaanyị n'ara, ọ bụrụ ọsọ mkpụrụ dị nwaanyị n'ara ka ọ na-arụ, ọ na-arụkwa ọtụtụ ọrụ ndị ọzọ. Ọ bụ na ịbụ nwoke nwere henia na ọ nọkọtara ịchọpụta na abịa na akpa odogwu gị na o nwere nke ka ibe ya, ofu eme ka ọ na-aza aza, ọ bụrụ na henia na-aza gị ya, nwanne m ebekwara m ihe a. Ọ bụ na ị ga-enwetanwu sodom apple a, ị na-etekwara m ya, ma ị hụrụ ogodi ya chọba castor oil original one, i were castor oil a na-ete na ya. Ọ bụ na ị na-ete ya, ị ga-ahụ na ọ ga na-agbatu nwayọọ gaa ruo mgbe ọ gbatuchara. Mana mmecha aga m akụzikwa ihe ọzọ onye ọbụla na-enwe ya bụ henia, ọ bụ na ọ na-ete nke a ihe ọ ga-aṅụ, mana agaghị m eme ya n'ihe onyonyo a ka ọ hafụ ite oke aka, na ihe m jiri wee bịa bụ maka mkpụrụ, maka lump, nakwa ka m were nwee ike kọwara ụmụnne m ọfụma ka onye ọbụla hụ ahịhịa m gosiri ha na ihe onyonyo nke gara aga, ka ha nwee ike mara ya. Ọ bụgodị na ọ dọrọ n'akụkụ gị ebe anyị na-enwetakebe ahịhịa bụ na mgbago ndị ugwu, ọ na mgbago ndị ugwu ka anyị na-enwetakarị ahịhịa ebe a ka m si eweta nke m ji arụ ọrụ. Mana ọ bụrụ na ị nwetanwo ya mee ya, ọ ga-adị ezigbo mma. Mana ịhụrọ ya, a sịkwana na ịma nte maka na ịhụrọ, chọrọ m original castor oil, were ya tebe n'ebe ahụ ị hụrụ lọmpụ ahụ, were ya tebe ya, ekwekwana ka ọ nọgide nọrọ ebe ahụ fọmụọ ihe ọzọ. Were ya tebe ya, were ya mere ude ị ga na-ete na ebe ahụ ihe ahụ mere gị. Ọ bụ na imebi ya, ị ga-ahụ na ezigbo ndịiche ga-adị n'arụ gị, ị ga-enweta ọgwụgwọ dịka ịtụwara anya. Ekelekwa m unu, biko ayọkwa m n'ọzọ ka unu nye aka ma tụsakwaranụ m ozi ya nke ọma, ma tinyekwanụ m aka na akara nsonye ma akara ịhụnanya. Ka emesịanụ.